Igbo ekene m unu m ga-eji Igbo wee na-agwa unu okwu m chọrọ ikwu ugbu a maka na ọ Igbo ka ndị Igbo ka o metụtara mana ebe m pụtakwara tinye oyibo unu ga-ama ihe m ga-eji tinye oyibo ebe ahụ. Taa bụ June 12 mana echi gara aga bụ June 11 2019 ndị National Assembly mere ntụli aka elu. Na ntụli aka elu anyị mere unu ga-aghọta ebe ndị Igbo nọ n'ime ya na the new dispensation. Unu ga-afụ na enwe ebe ndị Igbo nọ. Mana mgbe m bido gwawa unu ihe a bụ afọ ole na ole gara aga bụ onye ọ na-apụta ọsọ Igbo president si na egbe ebe ndị Igbo na-aga na Naịjirịa. Enwe onye Igbo ga-abụ president na Naịjirịa. A na-ekwu asa onye ahụ mechie ọnụ maghị ọ na-ekwu, ọ kpọrọ ndị Igbo asị o mere nke a o mere nke a. Si ihe na-egwe m igwe gbasara ndị Igbo bụ ndị ọ bụ si ha na-achị ndị Igbo na ahụ politicians enweghị ha ama ha ihe ogoro ji rie na politics. Ha ga-anọgide mmiri amụọnwa ha mazụọ ha ahụ tutu ha amata na mmiri ezuwego. Onye Igbo ọnwụ na-apụtara taa na-ekwu okwu 2023 onye Igbo ewu president ịma na ọma ihe ọ na-eme. Ekesiala nkụ ụkwa ekesiala nkụ. Enweghị ndị Igbo chetara. Even 2027 enwe ebe onye Igbo na-aga na Nigeria, enwe ebe onye na-aga. Enwe mgbe onye Igbo ga-abụ president of Nigeria. Unless you want to delude yourself, you continue working in delusion. Ọ na-awa enwe plan A, enwe plan B. Ndị Igbo anaghị enwe plan B na ihe ọ na ha na-eme. Ọ bụ na anyị ga-abụ nke abụrụ nke abụrụ nke. So na ndị Igbo ga-eme taa bụ ịhụ na ndị Igbo na ụmụnne anyị ndị South n'otu a. Maka na ihe a na-emekwa ndị Igbo na-emetụkwa ndị South ụmụnne anyị. Mana ka ha jiri dị iche maka na mmanụ ha karịrị. Ndị ọsị na ha na-achị Naịjirịa metụ ha egwu abịa ha sị na ndị anụpụ isi na nsogbu ga-adịkwara ha maka ihe a na-eme na Naịjirịa ọkwaso maka mmanụ. Ndị Igbo na-ga-ewepụta ndị ụmụnne anyị anọrọ otu a. A na-emegbugodo anyị atagide ebe ha nọ n'otu otu a. Ndị ọnụ na-eru n'okwu n'ala Igbo mana South ihe unu ga-eme ugbu a ị ga-ayọ nwanne anyị nwoke Goodluck Ebele Jonathan ka ọ pụta na 2023 bịa complete tenure ya. Ebe a ka ndị Igbo ga-agbado ọkụ ugbu a. Jonathan will complete his second tenure. Unu ahụ na how he was humiliated. Mana anyị nwa ndị Igbo sokwara humiliate ya. Ndị nọ na PDP oge ahụ onye nwere aga relax PDP must win. 2015 PDP must win. Onye nwere aga some of PDP officers gaa na hotel gaa n'ọsịa. Enweghị ke campaign odu ke nọ esi a na-eme election ha gaa na hotels gaa n'ọsịa. Ebe dị ka Imo State oge ọha kenwo gọvanọ report almost 1.2 million votes. That was 2011 when Hakim was there. Around 2015 Imo State na-enweta 200 and something thousand. Ụta ka ọ nọ the whole southeast south. Mana ndị ugwu Awụsa akpala nkata oge ahụ ịchụpụ nwanne anyị ha achụpụ ya. Unu ahụ nọ n'otu ọ dị taa. Ka ewu 2014 Constitutional Conference
resolution. As in now, I may implement today the Alibanga di Otwadi. Manandi when had a poroga. Ya happen issue only by president, only by president. And a man of whom and when Bonnie only book our president. But when he did that, Manan so no. Oh no, we're not in Akaga or Jonathan. Call back Tisha or Tisha. Okwa no gekwe Okwa no gekwe. Siga your wire. Ndị Igbo ịpụta ugbu a sị na ha ga-ahụ president 2023. Ụma na onye na-ekwu ya na-ama ihe ọ na-eme. Mmadụ ọma gụjiri ya. A ga-aga yọọ nwanne anyị nwoke. A ga-aga yọọ nwanne anyị nwoke yọchie ike. Ka ọ pụta nọchitere anyị anya. Only one tenure. Maka na oru mgbe ahụ ebe okwe ga-aka azụ bụ na South. Okwe ha ga-azụ na Southern part of Nigeria. Ndị Igbo nwere ka unu ji. Enwere ihe unu ji aga ya wa agha politically aga alụ mgbe ahụ. Enwere ihe unu ji aga. Ihe unu ga-ejikwa na-aga. Mana PDP mana APC enwere ebe unu ochie ihe ọbụla. Enwere ebe unu okwu. Unu ga-aga ihe nwanne anyị aja n'ugwu Goodluck Ebele Jonathan yọọ ya ka ọ pụta represent not only the South but South East and the entire South mgbe ahụ maka na only one tenure. I'm chọrọ egwu unu taa. Ndị mmadụ ga-apụta ka hey Uwazuruike nke ọ na-ekwuzi maka Nigerian politics ọ hapụla Biafra ọ na-ekwu okwu ya. Ahapụgbe m Biafra. Enweghị ga-emegide m ahapụ Biafra. Biafra is the only solution to the problem of Nigeria. Biafra is the only salvation for the Igbo man and the people of the South. But I know na will have to near Nuaka. And I know na to any Guaka. Men no Zote Piano. Ị gaghị ekwu okwu Biafra. Biafra ga-esi n'elu were abịa. Ọ na Nigeria ka a ga-esi ekewapụta Biafra. Mana Nigeria ekwerọ enwebe Biafra n'aka. M na-ekwu ndị ghọtara ga-aghọta. Ndị na-aghọtakwa ha n'ime ofe ka ha kọghere Uwazuruike emere nke a, Uwazuruike eme nke a, Uwazuruike enyela bribe, enyere ya ego, sabatu, bla bla bla. Mana ndị a na-akọghere ihe a oru enweghị ha ga-eme o ruola na ngwa weta na Biafra. Uwazuruike emere nke a sapọtụ America for how many years now? Almost 10 years. Ndị a na-akọghere ihe nwanne ka unu wetara. And voluntarily, I went to the sideline to allow you to get Biafra. Have you gotten Biafra now? Ndị a na-akọghere ọna. Ndị na-ekwu okwu Biafra ka m bịakwa ebe unu nọ. Enweghị ka anyị ga-esi enweta Biafra without our brothers in the Niger Delta, South. Ọ ga-ekwe omume. Mgbe m na-ebido the struggle, m gara na South na almost 1 year consulting everybody. Ebe ahụ ka m meetuchara ma Asari Dukobo ma my friends, a lot of them, Uche Okuku Kamno, Sergeant Wery, name them. Even Mbaputara name the remembrance of Zikboro. I was invited officially. I went. Oh, Bayelsa, the then governor of Bayelsa, I wasn't even allowed to speak. The youth voted. They said, why, I have attended so many functions in the Niger Delta concerning Azikboro, Kensaro, Wewa, everybody. Even when I went to visit the grave of Obiwale, the Nigerian military barricaded everyone that I mustn't enter the compound. I stayed for 1 year in the Niger Delta, consulting everybody.
But today, our youth resorted to insulting the people of the Niger Delta, insulting Kensarawa, insulting Azigboro, their leaders. How do you think they will feel? And you say you want Biafra? Gina, you want Biafra. You are deluded. You don't have knowledge of nothing. Don't know yourself. You are calling it on say you want Biafra. The people of the Niger Delta are very important. Very, very important. Asari Dukubo is very important. Very dependable friend. Trustworthy, consistent, fearless, honorable. It's not somebody you can play with. It's a useful exuberance. Get Biafra. How can we get Biafra? Do you know the definition of Biafra? What you think is Biafra is not Biafra. We are rather putting shame to the issue of Biafra. But all we know, the Bible na say, all we run to Calabin, a Jua Calabin if on hand. One that carrying out my hair with any wine. Or see me corner. Because you are lacking in knowledge. Our people are lacking in knowledge. Mbana has that's not how the foolish. That's not how men come. And I do how to do. Krebunu in Nigeria today. Nowhere. But the moment I buy you, as soon as we can upon the men can't call it on. Nobody loves the Igbos more than me. I sacrificed my entire youthful age for our people, for your cause. My entire youthful age. By the 13th of September, I'll be 20 years in this struggle. 2 decades. 2 decades. I sacrificed my youth, my youthful age, sacrificed my profession as a lawyer, as a legal practitioner, just because of Igbo. Yet, I don't please you. Yet, you are not satisfied. You tell me Igbo. And by the grace of God, the Ezigbo Buruburu the second. You don't regard me. But you not regard Chandi also. That regard as Gani Adams. Only Kofonko or whatever. But you don't regard the Igbo. Because I'm on Igbo. I've gone to prison several times, countless times. I was in prison, my mother died. Having me as the only son. I didn't see my mother die because of you. But you know no about me. Mananso buano. Ka hapu ihe be na abali ka ọ wụrụ anwụ. Ndị Igbo ga-eji nwayọọ jụọ onwe ha ajụjụ. Itete n'ụra eji onwe gị kere ebe anyị nọ taa. Anyị nọ n'elu ka anyị nọ n'ala. Anyị na-aga n'ihu ka anyị na-agaghachi azụ. Kee ka anyị ga-esi apụta na ihe ahụhụ anyị nọ n'ime ya today. Ọ bụghị pụta esi na Uwazuruike mere nke Uwazuruike asịkwa nke what is your own solution? Kee nke ikpuru ndị Igbo ga-eme. Ekwugo m nke m. Orukwo mgbe anyị hụ na otu ọ ga-esi eme. Ma ọ gara aka nne ọ gaa n'aka ekpe. A na-anọ ofe ebe kiri mmọnwụ. A na-ekwu na PDP gara court. Oh yeah. And when I got na court, fine. A rigged election 2019 election. Yes, massively rigged. Buhari rigged the election, and when now before the election, no man I get rigged. Yeah, but the Chief Justice of Nigeria, former Chief Justice of Nigeria. All my head is chopped. Change any name, Gama Hanako, the Hanako will reach back a bit of legal election. Back a bit of legal election. Oh, back to a vote, I will be legal election before I vote. Man, I thought I'm up to say nullify that election. And when I get me, and when enough grounds to nullify the election, yes, but I man nullify that election.
because ọ dịrị izi otu iji chi awụ otu ọ dị ọ dịrị izi a ga-emewu ya ka ọ dịgodo otu ahụ. Ndị Igbo tetenụ n'ụra jụọ ụnụ onwe ụnụ ajụjụ, gaa nụ yọọ ọnụ nwanne anyị nwoke Goodluck Ebele Jonathan to come and contest 2023 election. We shall all support him. That's the only solution to our problem for today. Thank you.